Ụmụnne m ndị Igbo ndewonu. Asị m nke onye chiri na zere. Biko ọ bụ na ịbụ onye Igbo, kaba arụ tọọ ntị n'ala ma gere okwu a n'isi, tụnyere m oke nke gị maka ndị ọnonaikpoaku, ndị eze ama n'oge echi, ndị eze evu n'avọ. Unu n'anya nke ukwuu n'ala Igbo anyị, unu ga-afụ na o nwere ndị kparụ ericha. O nwere ndị bụ ọgaranya ngadanga tata a na-anụzi afa ha. Kedu ihe butere ya bụ ive? Nya ka nsị ka njụa m anyị nwa bụ ndị Igbo. Nke ịbụọ dị n'ime ya, ọ bụrụ na chi gọziri gị site na akụnụba na ihe enwe na ihe lite, biko kaba arụ ị na-azụ nwa gị, na-azụkwa nwa onye ọzọ, maka na unu na-anya ihe na-eme nke ukwuu. Ife na ọtụtụ ndị big man a, all these rich people, ụmụfa ha na-akpara ha akụnụba nke ha ga-abụ ha tonite ha anọ n'ikpe ego nna ha. Mana ịnekwa anya ụdị ndị dị otu a anaghị elo n'ive. Ihe ha chekwudo bụ na nna ha emegoro ha ihe niile nke eji enyere ndụ aka n'elu ụwa. Ụfọdụ ji ewere ohere eme gịnị? Lechasịwa ihe niile nna ha na afụfụ niile nna ha tara wee mee gịnị? Build all those companies. Maka na ndị be anyị si na ekpechie nwoke aja, ihe o mere na ndụ ala. Kedu ihe na-ebute ihe dị otu a? Nya ka nsị ka njụa m ndị Igbo. Isi nkwuweriri, aga m asị na ọ bụrụ na ị nwere ego, ị nwere a lot of investment na ịmụtakwara ụmụ, ọ ga-amasị m ka ụmụ gị mee gịnị? Gwagodi mbọ nke ha ji wee bụrụ mmadụ n'elu ụwa tupu i were akụnụba gị nye ha n'aka. Ọ ga-aka mma, maka ya bụ ife o mee ka ọ ga-adị ọ bụrụ na nna agbadawa, nwoke anaghị eketa ike forever, maka na ijere gbaa onye efe ọda mmụọ abata. Ine ụmụ gị anya ọfụma, nwere ndị ga-ama na-ejinwu biznes gị na achọ ga-afụrọ gị. Maka na ọtụtụ n'ime anyị na-abụ na ọ bụrụ na nna agbadawa oge ike ama ndị ya, ha nọ n'ihu nna ha na-elechasị afụfụ niile na okpo okwugwu niile nna ha tara n'elu ụwa. Maka gịnị? Na ha amaghị ka esi wee kpata ya bụ ego. Nke ịbụọ dị n'ime ya, iji wee mechie okwu a, ọ ga-amasị m nke ukwuu ka ndị Igbo anyị, ndị chi gọziri, iwere akụnụba gị ka ị chọọ mmadụ one ma one, maọbụ ndị na-agbara gị odibo, duo ha unu ọfụma. Ife nna agwa gị bụ ife dị ezigbote mkpa, maka na onweghị onye mma onye ga-enopụrụ ya ọnọkọ nkụ na ụna nka. Ikekwe bụrụ ndị i nyere aka ga-abụ ikpete maazụ fenyere ezinụlọ gị aka. Onye ka ọ ga-abụ iwere anya nne ngwuru unu maọbụ nne obodo unu ga-afụ na o nwere ndị kechara ike, ndị okwu ha na-ada ụda n'obodo. Irue tata na befe, ọ bụrụ oke n'ọsọ ngwere n'ụlọ. Onweghị onye a na-anụ afa ha, onweghị nwa ha mụtara na ngwuru ahụ a ga-asị kere na a na-anụ afa ha na-ada ụda dịka ihe nna ha mere. Wee na-ajụ, ndị dị otu a anara ike ka ha emegidere mmadụ? Ọ ga-amasị m ka inye m ọsịsa gị. Ndewo na isonyere m. Tụsa ozi a na ọ bụ na o ji ekwe gị mee, gaa na my YouTube page ka ị were anya gị gwara onwe ihe nkiri. Asị m
mbọsị ị ga-akpa isi ga-akpụ ana n'afọ ọnụ. Ụmụ Igbo, makanụ.